Bishop, when you are network mode. Okay, believe before. I better money me interview my network. Then if you know you don't have network now and the phone will make I will remove you here and I turn that touch here. So bad, I don't know. Your phone and I get billion of dollars. MLN interview here before. I be gone before, my network make me rock in. I will go and what that woman is Christian mother now, Papa, no longer. Christian mother. Like our Christian mother, you will Christian mother, Christian. And I'm the son that I want to say, so you when you put Basaraga, yeah, but with him saying on him or okay, but you're that fan and I get away from last, so your time has come. Okay, come on. Bupu that boy you don't answer the Briaga one side. Ele he change the Giacanamo. Ele he change the Giacanamo. Briaga one side get woraka. On that can they change the man he put in. Okay. As a get beyond not. As a get away phone and I get below to get last. This girl a warrior bagage. And when the more check again, Nemere Lubeti. The Sakagan a Lachileka Bagoko. Keep your hand straight. You will have continental clothes. If that's a loser, he can have my walk up at joy. He can do my buffet, Meretowell, Ton also. Imakesha no straight, beton. Aya, whatever Vasipia. The Rossana. The one ya front, I go with the Rossana, Chineka Bagoko. I go with Rossana. Whatever Vasipia. It might have whatever Vasipia again no straight. The one ya front on Chineka Bagoko. Gakodi front. In a weapon like again, can't you keep your hand straight? I reverse. Le wanya front to Chineka Bagok, Lehija, or Lehija Leganeba. You could Bruna family. I drank a one you came on a look on a family. Eh? I let him and no could you coin in the neighbor woman work. Eh? Nagrimra. Where I have made Nago Cadendo. Senaga Cadendo. Namodi. Neg one. Nemadro. Nego one. I don't know. Can I go up on a novel? Telephone Ganaka. Telephone Naka. Don't keep phone on the table for me. It will left phone on a table. Then I can't. I'm not welcome. Some new one yet to I guess about Fashion design. I do apple. Brangena Baba. Pachi Hunde go a him at church. Require with Japa. When you do it, a Beckish now what time? Estimaba. A benaba. I go with a road.
Ikwaga nke ina anọ nke onwe ka we na akwara mmadụ. Anọkwa nke onwe. Nke onwe m. Iji ụmụ ole? Mba ijiri m. Na-ekwuchi okwu ike. Mba ejibe m ejibo m. Onye ebe? Amụ onye akpa osisi mango. Ebe na osisi ọma. Akpa. Apụrụ ọnụ. Mba. Iji agbakashi ọnụ. Mba. Ma ahụ eze gị. Ma ahụ eze gị, mepecha eze gị. Open your teeth ka lips gị bịa nga. Onye fufuru gị eze. Mota God. Ọ puti. Ka ị bịara n'okpuru nga bịa na ya. Ama m enyi na. Onye ara onye nwa amamịrị mbụ wefụta amụ ga-ewere anya ele onye ara nga onye amamịrị. Mba ọjọọ ndị ara na-akọ. Mba o. Nna gị ọ kụpụla mbụ. Mba. Nne gị ọwụ onye ntamu. Mba. Iji anọ na nrọ eti ebido ọrụ na-eri gị ọrụ na-eri gị ọrụ. Ị na-ekpe ụka ka ị na-eme omenala. Ana m ekpe ụka. Ị dey speak in tongue. I speak otu nga. Ana m ama mgbe a na-speak. Can them you speak otu in tongue say anama. Ọ bụ dike ka ọbịa hia. Ọnụ ma mkpebe ekpere na anọ na ama mgbe. Speak otu in tongue now, your husband will locate you. Mayor by faith. Okay, mkpebe. It's the Holy Spirit that brings people. Which monster? Which Holy Spirit? Speak in tongue, but like a Holy Spirit non munga. Sing speak in tongue, Holy Spirit. Ese? I am a Nagwagamano Bana. Speak here, his son, boy, say. It was the moon, Biko. I say, speak what I told you to speak. Mas. One is a mama. Come on. Hey, Holy Ghost. Rima Sundere Mama Rekete Baba Sundara. Receive your healing, receive your deliverance. MC. Holy Ghost. Okay. Holy Ghost. Rima Rama Supataya ya. Jideshite na more Rama. Then put on physically 280. Rama Supete ya. Bracket. Oroto na more with tongues. Then ya physical. Damn you. Let him so anga o Rama Supataya ya. Awe hensoro here Chineke abụọ ọnụ nwa pingo. Ọwụ Rama Supataya ya. Ọwụ mnoge ya. Kese mo mbe ije shi na nro bido ije shi na spirit. Ntama ihe gị. Tama ihe gị ihe tewere gị ọnọdụ nọ n'ime. Ebe kesa wo Holy Spirit. Ele ije ji sumara Rama na nro na mmụọ. Mmụọ tagaghị. Ilolo kombo makamu. Bow. Otele Rossana chere. Ba he so say he sim receive my healing. Ibranga so that against MC receive your healing. That is ehunga masonya ahụ na-adịghị. Mba, healing how long nwere ike iwu healing. Healing nwere ike wụrụ mkpa na akpa onye chọrọ Chukwu mere gị. Kwehụrụ otu isi iche agata. Kwehụrụ otu isi iche agata. Kwehụ nnọọ ka onye nsọ ya dị eme overflow.
Ije pante dokara doka. Mba. Onwele pante ge dra adumbo. Ya wote the pante. Mba nazinga. Gawa futa the pante edro lato. Lehida to a pante. Otego. Edro pante black or pante white. Oh, pink. Okay, edro ya ne Mbezi mnyamu kaisa dia. Mana munne ga diole. ai dia sa. Igarola akwa mahadu. Mba. Aho wa de shush. Ole. Ina ganu igala no so mpo nyare enye ngoso. Na family on week on nga. Mba. Emra la ireshi. Ofuma. E boroga. Oga. E da fole. I'm a message na January. 30. January. January. Give me 30. Kwema se kamala. Akwema. Aya stand up. Can make a deliverance. Stand up. Give me back agapo. Okay. Bring out the work against straight to her. Don't joke with me. Go abua. Dimo. Bia. Dimo. Aya sing with me. Dimo. Bia. Bia. Don't joke with me here. Me shine I get this serious. Pani me mona. Let's just let him make get your ordinary. Don't joke with me. Tell me, say my case, you take a hand lamb. It gave you do went to one jai boyfriend, Marco Shere. Oh, I guess man. Don't you know when you force yourself to marry a man I dig an abosso. Come up, Dimo, bia. Bia. Leo tisha go hapo ya de ko wundi ke chogelo. Nsigi dim bia. Bia. Oh yeah, repeat it again. Bia. Oh yeah, bianso. Be back again. Mama enweghị di m enwere ihe kọrọ m n'ụwa. Listen. Mama enweghị di nwere amụle ihe kọrọ m n'ụwa. Mama enweghị di nwere ihe kọrọ m n'ụwa. Site n'ụbọchị taa gama di ya bịara azụ. Ọ kwasịghị mepe aye test ejikwa speaking in tongue meshie amụ dị meshie ụzọ ihe akwenu ahịa mgba gị akwenu ahịa mgba gị monopause jide egbu nwaanyị nsị Monopause jide egbu nwaanyị anaghị oshiri ike mba oshiri ike ọ dịkwa n'ụtọ anaghị test out mele ya the way camera ahụ lazụ nọrọta
Ijaga Apostolic Church. Mba. Elehana kepaji yaranda apostle. Mba, maga winners. Winners. Then Elehemena na kepa ahụ ji yaranda apostle. that could be my apostolic winners from that. Yaranda winners. Nwoke letra ala gị. Igbo. Igbo. Elenga ha na-ata gị. N'ụlọ. N'ụlọ gị nwa. Otele Rossana, nwanne gị ọwa onye amị. Enwere m nwanne nwoke onye amị. Somebody dere m na comment section sị nwanne gị onye amị. Sị nwanne gị onye amị. Enwere m nwanne nwoke onye amị. Mgbe m gwaga gị ụka ya bara gị mba. Apara m gị mba mgbe m gwaga gị ụka ya. Mgbe m gwaga gị ụka apara m gị mba. Ọka apara gị mba. Mba. Etiri m mkpu nga. Mba, ituru mkpu ọka olu gị. Thank you, Nema na ọka olu m dị. Okwu echi. Ege nyelo dị mkpu ị na-eti. Mba. Ege nyelo dị mkpu ị na-eti. Asị ama mgbe m mere ya aha maazị di m kasị ma ntiri mkpu ma mere ihe otego. Genotype gị. Blood group gị. OPDC. Phone number gị. 081 250 11 402. Kpọọ ya ọzọ. 081 250 11 402. Akwa ma na ihe a ga-aba n'ihu akwụkwọ mba niile. Facebook, Instagram, m ga-adị iru post we. Post game. M ga-adị iru post get one more post oke gị Chineke agbaghị ọkụ. Mbe post like mo. Iwe onye ara maka ese nwanne gị onye amị. Chineke agbaghị ọkụ. Eleghị ikwo bịa interview nga. Nwa bingo. Nwanne nwoke ya ihe ga-ewe. Nwanne nwoke ya iwe ga-ewe. Ana ịma na ana m agwa gbasatara gị ọfụma. Ọ nwere ka ọ ga-ama ebe ị nọ mana mma amata ebe ị nọ. Ịma ana m afụka gị na Skibo. Otele Rossana. Ke were ndị amị chọrọ mbema. Ke wo threat of internet. Chineke gbakpa that you're greeting. Hold that you're greeting. Here is not a center of ekele. Here are the center of ekele. Here you be focused. Come out of that way you put for your head. Ranga, good afternoon, good afternoon. Onye hu kpe iji ekele gị na ya dị ka ọkpa iji ebi n'ụlọ. Kwe ma n'ihe ọwụla m mere nga aga ịba n'ihu akwụkwọ dum m gaa n'iru meweghị interview. Ewe phone na la pilot ke lasu. Eba ka ebere gbashiri m penteri. Ebela eba before. No, sir. Ebela nga before. No, sir. Bebe. Balite volume phone ahụ. Okay, sir. How about you take me?
The way for Nana like a billion of last. Last of man. Last of man. Lamaso. Turn on. That would have phone. The way for now of money who get now. The way for now of money who get my house. Where to where phone the when you get with you the way Nilo. I think I'm Now they go where phone now on the west side like a window face each like a bagoko. No try. No try. Chidimma. Chedemonia. Mude. A day for 25. A more than one all. Mba. Nagana got endo. Nam no yamana nema ungo. Oh, donna. Guinea Brunel. Family. Gandea Hawkune. Munagadiole. We show quick. I did 4. What I can blue for now to show quick. I did 4. I want to Carabaga. Mba. I want to reuse. Mba. Walk on no moon. Okay, so. I want to wonder what I'm a praco was a concern. Last born. I let him energy quab me aqua. On a member, I'll open and turn on my mirror. Yes, no, I feel awful. Say, me chap or a jail no, may operation. Why am I aqua? Okay, now let's read these questions. People neglect it, or they're very important. Some of those kind of people make how long one you do you understand? On that probability. So when I ask some questions, people here na mami hembega. So these are very important, necessary questions. In our time now. So that child in a chukwa magam pagam board in Hagako Brag say onwe makwa muga only go find Paramana and well issue. You got time na bugna and Marachine Kage when na only the greatest Ramo na. I'm we can one or and when I'm getting on that walling man, Okay, sir. Family of no crop happen. Both are I want to get up. Shaft Otele Kena on a kepa. I want to go Oguno. Mba. Okupure. Mba. What are you Otele? Naga na nigga when I get rock come on keta. And Pamuzron Ketam Brown. Manoto Gaka. Okay, package up banketa. I'm going Ketam Brown like The way you got for my the way that phone you got ma. No, talking no before this girl. Sorry, sir. Akwema second way here, Papa Gempana. Don't my lamoka here. When you, sir. Learn Katam Pagas a cook a English dog. English dog. I'm Pagazoga. American Pitbull. Okay. Family of their Benketa nocha. Nime. Benketa.
ị gara ụlọ akwụkwọ mahadum? Agabeghị m mana m na-akwado ịba. Gịnị ka ị na-arụ? Ana m anọrọ dadi m na shop na-amụkwazi ọrụ kịta. Gịnị ka mpa gị megara? Ọ na-akpụ ụzụ. Mpa gị onye mesin? Mgbe ọ na-akpụ ụzụ, ọ na-akpụ ma ogele ma o ji ụmụ ihe ndị a na-eyuzu gasị ma o si ite ịkpụ ụzụ blacksmith. Okay. Eme ụzụ akpụ? Ana m ahep ya arụ eko mana anara m akpụ. Eme ụzụ akpụ? Ele na uru ịbara na ịnọ gaghị hepụ gị ịnọ na shop ya. Eme ha ụzụ akpụ ga-ebịa nga bịa gwa m sị na hepụ mpaga. Onye nọ n'akụkụ mpa ya hepụ gị masị ga-amụta ihe nna gị mere Chineke agbaghị ọkụ. Ama m eme ọwụ na ha niile ka m ma eme. Sorry, sir. Family of ụzụ ọkpụkpụ. N'ahụ eze gị. Ụmụ nwoke ole trala gị? 5. Aha ha. Mewasị sọpụwa aha ha. Chukwuemeka. Obinna. Olisa. Ekene. Na Kinsley. Ele nga ha na-ataga gị? Ịma ebituru m abịa mgbe m na-abịa ka onye nke izi tara m. Mgbe ahụ m na-abịa so m emechaa bata gaa Port Harcourt. Then n'ọkazi ebe m nọzi kịta. So any place you change the location, I'm Abraham. Mba, Damn you, Chileka Bogok. Any location, Egra, get change Amo, Chileka Bagoko. I say, damn you, Chileka Bagoko. Sorry, sir. Any location, Egra, get change Amiga, wouldn't get that. What I'm Pagas Racket up was only place Egra get Bozwamo. Bozwamo. No, sir. Banga Biagam say, get the location. Chileka Bagoko. Aga we be a Lagos, de Yoruba Lege, could as a tagotele. We came with one person, Bruno be not one person, go in a gamma no yaginiano. That is a Lord digital environment, the metra for get Pomozo Ibosa. I'm at a happy metra voice. Damn you, watch your papa. Sorry, sir. Anyway. My boy, I make a travel and see. By am way. Ijanyo matabanga. Again, you loading queenity. Yeah, baby, I'm coming. Yeah, baby, like. Yeah, baby, I'm coming. Like, genotype of AA positive. Call number 091 61 78 7037. You went your bed. Anambra State, Oka South. Ebe Noka. Umobun Village. Kebishina watch. Oka. Okay, mani haga bani hapo dum nganiru. Don't waste my time here. I didn't want you. Don't waste my time in one bingo. Okay. Let me go. How is that t-shirt? Sure, thank you. Okay, man. Ish, go back to there. Don't get time. Go back to there. Don't come here to waste my time here.
Beshlata to kuga kwa pingo. Look at OTG negragi. Ira kwa mchenigi igige baba. Look at tight skin. Look at the tiny genie. When you really I say them huge like a bagoko. I say them you. Let me we are the knock on that one too. But I'm going to come to me get it is going here. Look at I say them you watch your papa. The water shape I hold no ye gaga paroko bob. Come forward here. That's so. Yes, Prodia. Beshlata tokuga. Beshlata, look at. Look what Tongazi Pugabia nega. Here get on here what akere. One primary one. Well, Packer get on no chile cabagoko. Damn you. Watch your. I say get kicked by yet. The Koyas are high chief, is a high chief. I will get my home wine. Look at. We takanoge. Bishop, when you were sorry, sir. I forget them you. You tend to treat pull. Banga bia there and look at it. Orukodomo wanya buge I am buare. Ha yellow digina. Look at it. We takanoge. Yama a gallo brano loge gragastro genia. Look what I get. What can they get? One can the woman leader. One can the woman leader na church. Them you the wakage. I can get question no straight come man. Kataka behind the look at one you human leader lejaga. Neda mozaga. I got your coat to. Sometimes Them you I can hear what I can the gym nade. I can the gym nabia no ta. Hi ye dimpa. Get back at the woman leader. There goes also nangara. God. What I can don't know my before my kubukunishega. But I hear Bugremo. Okay. when you were Bishop. Hello, but this is not right. The good DG. Look at the I say no now. Until they are Bishop. Damn you. In the change here. How we hate the Bombay. Or where back in the change. I say damn you. No master can be able to. Damn you. Look at the good Takage. Look at the no that's my good. Come on, you bag what you say. That would have phone okay. What bingo? Megan, hey, I will bring you down here. Stand. I say stand there. Stand there. Stand there. Well, you got hassle. Well, you got hassle. Well, I come out the when you have ma. How to go okay like this? We hunde reggae pillowcase. Bianca Biawam so anana. Okay, I am Ikenna. Ikenonya. Ikenna cancel it. Edafola. I'm in 29. Get a can of Gano Poteno. Okay, No wonder. No one did it. Part of your body is wrong wine and wine. React wine. Mental. But what do you mean? I say you more to not like this. Not all like this of man. Look at. I wanna go from here. About time pro. I wanna go about pro. When you pro we am work. Bra hono baram pro. Bianga biag so to my honor. Oh yeah. Face fronto. My head taga. What put that from your mouth? What put there? And Kechi. Oh yeah. Hey. Don't throw it away. Nyanya nishi. Neka nyanya nishi. Nyanya nishi unyonushi. Mmoja unono gimeputogia. Mmoja unono gimeputogia. Mmoja unono asige nyanya. Neka. Nyanya. Neka. Obiageri yako. Ohewo.
Banga tagram chingom. Uluwa boy. Asikatam yo. Na mami wonye Cameroon ebranga zagra agwa mam sri wonye Igbo. But I'm was boy Igbo na. Damn you. Get wo kwa wilo bi agwa m say ewo which Igbo. Wonye be ni Igbo. Okay, I'm in Enugu State. Ebe na Enugu. Oji River. Ebe na Oji River. Achi. Ebe na Achi. Agbada ala Achi. I nwere akwụkwọ? Enwere m akwụkwọ na, of course. Nne gị na nna gị masị mere travel? Yes. Mana nne m anọ. Mba nne m anọzi, mana nna m ka na ya. Gịnị gburu nne gị? Okay, nne m nwụrụ after ka ọ mụchara m. Heu, amụrụ gị nne gị anwụọ? Ọ mụrụ m with operation. So, ndị dọkịta achefuru some things n'afịa, so wee kwachie afịa. Ele eji mara disi boy. Ele ije lọ ọnụ gị gị wa amụrụ before nne gị anwụọ. Ịpụta n'ụwa ikwu ede asị gị dọkpụchu ọnụ gị Chineke. My father kọrọ m na, my father ka na ya na, ọ ya kọrọ m ka things wee mee. Tema na use gị nwa ji aka gị ịfụtara mma ga-ahapụ ụwa. Ịmasị nwaanyị ọbụla ị hụrụ na ị ga-epet gị dị ya tie were ya ka nne gị Chineke agba gị ọkụ. Praga bịa gwa m sị dọtọ ka ọ gị nwa ha ji Sizọs bi ụwa hafụ Sizọs n'afọ nne gị. Tamio kpekpara ahụ ka onye kpọga ntu na mami ji Sizọs na chisụlụ bata ụwa chefuo ya. Asị gị kwụsị aka na ọnụ dis boy gbolo onwe gị na-ekwu ga na-ekwu ọhịa iji wụrụ nwaanyị ọhịa iji ataghachi nga ekpo oyicha ndị gbagha afa. Nwokorobịa ji Sizọs ya lachisụrụ bịa mgbe amụrụ ya afịa n'afọ nne ya fụtara onwe ya miefe aka. Egbuole gị ilu mbụ? Mba, adị m anọ, abụghị m onye nsogbu. Egbuole gị ilu mbụ? Ihe m jụrụ gị simpụ kwesị Mba. Iji anya oke mamịrị? Mba, adị m anya oke mamịrị. Iji anọ na nrọ eri ọrụ? Mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba, agaghị m. Secondary school can finish. Ihe m jụrụ gị mahadum, achọrọ m ịma megara sekọndịrị mega. Asụsị gị gụrụ saịtị abụ ọnụ gụrụ na sekọndịrị skuul ị ga-amụtali otu. Ọya, kọrọ m otu poem ị gụrụ na sekọndịrị skuul. Ọya, fast, egburule m oge ya. McBishop, otegokwa ngụrụ, ịmago na otego na. Kọrọ m otu poem, ụta m nọ na aga m agụli today is bright of fair. Chọọ poem ọzọ gụọ. Bishop, nwekwa nke mma agụnwo ka afọ eto gasị. Ele onye gara secondary school nwa bingo. Bara nga bịa kleb nke onye gara secondary. Asaga dem yo. Si ọkpụkpụ. Isi akị na amaghị abụ ndị agụrụ na secondary school agụ. Ma ahụ eze gị. Akpa m osiri ike? Mba, ọ dị ka amụ nwoke na-adị na ọ dị soft. Eleghị imiri ọ dị ka abụ nwoke. Eleghị imiri. Akpa m osiri ike this boy. Mba, osiri ike, ọ dị normal. Akwara gị amụ akwa? Mba. Ije eko ọrụ ka eji eti ọrụ? Aghọtakwa m ime n'ibe anyị. Ije eko ọrụ eko ka ije eti ọrụ eti? M na-eti ọrụ eti, adị m eko. Nwokorobịa wa ọtacha ọhafụ ha ya wa ọrụ otiti. Mmadụ ole ka etara ala kemgbe pụtara ụwa? Mmadụ na-abụ m onye nwaanyị like that. Ike nshịga ọka dị ntat ka akụfuola ihe. Ezigbo ntait na. Ọ dị ezigbo ntait, ọ dị m eme dị ya. Mmadụ abụọ tara aha ha ogene. Okay.
Chidimma na Chioma. Itawa hele ihe ị na-eme ma ị ga-enyo. Okay, onwe bụ na-eme just nyekwa nwa much. Ị na-eti mkpu, ị na-ebe akwa. Mbadi na-eti mkpu. Nwa okorobịa na-eti mkpu na-ebe akwa ma ọ ga-enyo. Kochiri na nwoke. Genotype gị? AA. Blood group gị? O positive. Ọ ya akpọ phone number gị? Okay. 070 35 22 431. Okay, mana ihe anyị mere ebe a ga-aba n'ihu akwụkwọ mba efere ụwa niile. M gaa n'iru. Gaa n'ihu. Bishop, thank you.